Igbo mmanụ ndị be anyị ekene m unu, asị m udo dịrị unu nke onye chi ya zelu. Abịa m iwetara unu ozi dị oke mkpa maka ọ na-abụ ikwu amala ibe ezi ya nwe na-asị na nga ewetara unu ozi dị oke mkpa. Ịma na ọ Disemba ka a na-agba ife a, na Disemba a na-abịa, Disemba na-achụ ọkụ, mba new month ọ na-adị egwu. So nwee na-asị ndị isi mba wee batachaa na ndị nọ n'ụlọ, mmemme ọbụla ị na-aga kwadokwa onwe gị akwado. O wee ife ndị be anyị ji eme ọdịnala a na-akpọ ya ogirishi, na-eyo ebe a ka m ji ya n'aka. Ọ bụrụ na ịbụ onye Igbo ị ama ife a na-akpọ ogirishi, ị ya achọba ama osi ike na osi ike ka m ji ya n'aka. Osi ike ihe weta mkpụrụ osi ike a 7 itinye ya n'ime ogirishi a wee taa ya n'ọnụ. A na-ata ya n'ọnụ, ịta ya n'ọnụ ino ya ịta ya n'ọnụ ino ya. O wee ife mmadụ ya akọta ọgwụ ka ọ bụ agha alụ esendị ya esendị, ọ bụrụ ya back to sender. Ọ bịara egbugo gbuo onwe ya, nwoke zube nwaanyị zube, ọ ya bụ n'isi fa, ọ bụrụ n'isi anyị. So nwee na-asị ọ bụrụ na ị chọọkwa na ịta ya maka ndị na-enwe ọsa, ị ga-eweta osi ike a 7 itinye ya n'ime ya, ga-ewere ya tinye ya n'ime akpa gị. Itinye ya n'ime akpa gị, onye ahụ njegodo na ndị a ga-agwọta ọgwụ wee fee ya ọma mbụ maka ya. So ọ ya ka m sị ka m nwetara unu ndị be anyị na ịma na a na-ekwe ekwe a na-eme eme otu ndị mmadụ ji anwụzi kịta ọ na-eme m nwute, ọ na-ewute m n'alụ, ịghọtago. So nwee sị ka m nwetara unu ozi dị oke mkpa na ọ na-abụkwa onye malụ ọ kụziere ibe ya. So na ọ ya ka ọ ụbọchị malụ ụlọ mma ndị be anyị.